biko isiokwu m n'ụbọchị nke taa bụ na onye otu anya ji isi ụgwọ. biko ị bụrụ onye otu anya n'ala Igbo ewekwela iwe gbaa iwe ewe, chetakwa na enwere ndị ibi, matakwa na ibe ise lọ n'ihe eji ike abịa ụwa. onye ọbụla ọ bịara ụwa ya elekọta iyi lọ n'ihe eji ike abịa. ha nọkwa leedi ụwa maka onwe otu ebe a dị nsogbu ladede nke tọrọ ya mkpagbu aha ga-ịdị n'ụwa maka ọ bụ ife ya n'ụwa kwụ. aha m bụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. enwe m ike ịga n'iru ma m ekele gị ọha nweze, ekele m ndị nze m ọzọ, ekele m ndị dibịa na-agba aja ma ndị na-agba afa ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. isiokwu m n'ụbọchị nke taa bụ na onye otu anya na o ji isi ụgwọ. biko ọ bụrụ na ị nọ n'ala Igbo ị nwere otu anya, ebe ọ gwara onye otu anya anaghị ebu ọgụ. ọ bịala m na ncheta maka amamihe bi gị na mmadụ ọ na-abata abata ma ọ bụrụ dechibeze nke m n'ebe m si bịa. ọ bịala m na nghọta na Chifebere Agụiyi Ọlụọha, onye ụmụ ovom na Afrata nke dị na Ibeku, na ọ gwara m sị m na ọ bụghị ka m kpọ ya kama anụ. biko ị bụrụ onye otu anya n'ebe ọ bụla na-alụ ọgụ dọji ya ka ndị nwere anya abụọ ga, maka na onye otu anya ji isi ụgwọ, ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo mmanụ